Chineke si na-enye aka ife na-aga ọfụma anyị enwebeghị nsogbu n'ụlọ wee tikwuo kamgbe nwanne m nwoke jebere obodo oyibo wee hapụrụ anyị ụlọ o nwebeghị ihe kọrọ anyị m ga-achọ ka anyị ncha dịka ofu ezinụlọ tii na-ekpere bụ ka Chineke bugote m n'ọkwa n'ebe m na-arụ ọrụ maka ibugote m n'ọkwa pụtara ego agbanite ndị eji akwụrụ ụgwọ akwụkwọ akwụọrọ ha ndị eji egotere uwe egotere ha ihe onye ọbụla chọrọ emere ya ọ ya bụ ihe m chọrọ ka anyị tikọrọ n'ekpere otu anyị kwuru Chineke nna aka gị akara dị mma otu anyị kwuru ka ọ ga-adị n'aha Jizọs nke m ebudo n'ihe a oge na-aka na ya ejisikwa na m na-eme mgbanụ achịcha ndị a na-ebebe na-amasị gị afọ ọsịkwa m ebe m gotere ya nsị ka biko njikere na nke a nsogbu adịghị nke ọma ngwa mgbe olu oyibo ike ọgwụ ihe niile bụ oge rapụ nkịta ebido ọnụ dọpụba ihe nnọọ ka ife dị n'ahụ ndụ gị ka mba oge na mgbe ajebe nkwuwe n'obele mgbe m mụtara ihe ọ bụ iji emere mbụ ịma ihe na-adị mma siri m ofe onugbu mmụta mgbede taa aka ndị ju afọ mgbe siri ya mmemme ndị mma Ijeọma Chukwu due ọnụ n'ụdụ ụla ndị mmụọ nke ihe maka emesigoro ife n'oge olijuo afọ mgbe njesibe nke abalị ọsịsọ onye ejinata kedu ụzọ ọma eziokwu Adanne ike agụgụ m ji anọ ọnwụ amarọkwa m ife anụnwa na fe egwu maka ịchọrọ anọ eziokwu m amarọzi m ike agụgụ m arụ m chọrọ nke ọrụ nketa aka nke echi ihe okwu kịta ọmaka ihe okwu amaka eziokwu dị na ya kedu nke bụ na mmadụ ga-agụcha akwụkwọ bụrụ oche nọdụ n'ụlọ mụnwa ike ji anọkwa n'ụlọ agụgo ma achọkwa m ibido ọrụ nne ke di ya eme maka ihe ke ya eme maka ya biko nne m eyi unu onye na-achọta ụlọ onwe ka o si iyi unu ndị a na-akpagharị na-achọ ndị ha ya achọtala ụlọ kedu ihe ụzọ ọma ozugbo biko ihe agwụbụ ihe mere eme ọ dadị mma mmadụ rụgosi akwọpụta obulu akwụkwọ nzere mmụta ya tinye n'ime igbe na-anọgharị n'ụlọ onwe ihe kpado ya ọyọba ego mana ya atara mmadụ ụtara obodo anyị nwe ka ọ dị ọsọ ndị ọnụ uru n'okwu na-abụ apụtara anya edebesịara ife ọrụ tupu esi n'ụlọ akwụkwọ wee pụta mana obele aka o nwere nke na-erufe aka mana nsogbu adịrị mụ a na-alụ n'ụlọ oyibo ebe mmesichagharị ọ bụ na nna anyị anataga ngwanye ka ọ n'ibe n'ụlọ anya gbakasịa ndị ọyị afa na ya dị alụ ọrụ ogbodo n'ụlọ ọrụ fa na ọnwa ebe ohere pụta aja ogbodola ofu onye etinye godo ebe a wee na-achọkwa nke onye ọzọ ka ife ada bụ na-esemokwu wee nye unu ife mere eme ka unu kwu biko legodo ụzọ ọma mba etu ị na-anọ n'ụlọ ọnya nwa dị mma gwanụ m ọnya nwa dị mma ozugbo na ebere ozugbo n'uru na-eme ka ụmụaka obere oge weli emela okwu nne mana ihe ụzọ makwu adị ọkwa mma ọdị mma chacha ihe agbakwa ụzọ mokwu ozugbo ọgbaghara na-adịka n'ime ndụ unu ife na bụrụ okwu ọ na-afịa ogwogwogwogwogwogwo ụdị m otu ọdụ unu ụlọ nwa ka agbawaghị ọkụ ozugbo biko ka e were nwayọọ so ya bụ ife unu rụbuo ọrụ nwanye kwuo na ọ bụrụ alụ na mụnwa jikwuo akwụkwọ na m abụrụ itibọlị
Ebele kedu ị na-ebe a na-etechasị nnọọ itechasị dịka nnukwu mmọnwụ were bụ mbara ezi nne m si gị zaa na nwere ka ebe niile si n'iyi ị nọrọ ebe a na-etinye m amarọ ka njụ kene gị ọ bụ na ị were aka gị zaa mbala anụ akwa anụ iyi narụ a ga-adọkasị biko emefe ga afọ ụzọ ma ife na-eme nye emefe biko atọrọ m gị nnọọ Ebele atọrọ m ihe takpọsị gị anya ị na-anụ atarọkwu gị mana chalụkwa ọ bụ na ichefugo ụnụ anụwa bụ be nwanne m nwaanyị afụrọkwa m ikikere inwe ịnụ kata ịdị n'eziyalụ m ozi etu sọrọ gị adị amakwa ama Ebele ka m gwakwa gị ọ bụ na gị nwee chefugo ebe a bụ be nna m ị na-anụ nya ọ bụ na ị chọrọ ka na-eziyalị gị ozi ụtọ esi eziyalị gị ịkwakọrọ ngwongwo gị ị na-be nna gị ịnụgo onye na-ekwu binye ebe aja ịza mbala ezi a biko a na-akọtọrị ọrị ka m na-agwa nekwa na anụ mpama ọ gụsị gị fe ị ga-eme ego ọbụla gị na-aga onye ị na-ekwu n'ogodo imechagokwu ya o ka gbasakwa gị nwanne gị atagokwa n'afọ ịmakwazi na obere ụzọ ma ọbụsị fife o ji m wee kpalịkụsịa m aka na-ekwu nke na ọ kpalị m o wee bulu akpa m ji etekọsị ife nna etekọsị wee tụpụrụ m naanị ọnwa afọ nsị ụzọma nke mma ka o nwere ọzọ ụzọma nne ka ngwa gee ka ife na-eburi nwaanyị isi ọ na-ayị ya ala ka ife na-ebu ya isi mana ọ bụ na mma agwọ ụzọ ọma ji mmanụ egwu abịa achụ ịbịa kpuchi m ụzọ ọ dị abịa ka ọ mụrụ ya ọkwanụ maka nwanne m nwaanyị anọkwa n'ụbọchị a wee na-asị ọ bụ na ọ nata ka m gwa ife meeni nne m ka ebe onye bụ nwanne gị nwaanyị nwa m na-eche mgbe nwanne gị nwaanyị ji wee bata iwee kọọ ọrụ ya n'afọ nsọ ụzọ mma na-akpali gị karịapụ kene nke ọ gịnịgo biko ka ma nke na mkpa biko ọkwanụ akwa m a ncheka na nke onye ama echi ka m si ka m bịanụ ka anyị ganụ gachịtazi ya n'oge erugokwanụ ewo nsogbu adịrọ m ga-educhekwanụ gị mana ị ga-enye m obere oge ka m baa n'ụlọ ka m gbanwetụnụnụ ọgụ na mama gbọ ngilife ọkwụ ka anyị pụọ mana tupu oge a kere ife ya wetele apụgodi iwu na-ewu m iwu na-asụju m afọ ozugbo chalọ ka m bịa biko na ọma o mekwara m ọzọ ome ihe ukwu dị obe mekwara m ọzọ nne ome ihe ukwu mekwara m ọzọ ome ihe ukwu dị obe mekwara ya ọzọ ọ bụ ome ihe ukwu nwanne ihe karịrị ihe nrite ekpere Chineke anyị na-efe onye obi ọma ka ọ bụ o mere m ihe ọma o mekwara m ọzọ ndị be m nọkwa ya ka anyị jee anyị ncha nọkọ ọnụ ka m wee tiwe anya buru akụkọ ọ ga-akatọ ụtọ ma anyị nọkọ ọnụ
Kedu? Adị m mma na-ekwu oyoyo. Udo dịkwa nwanne m na nsị ka mkpọtụrụ n'ife ọma mee. Akata gị ife ọma ka m na-agwakwa ya o. Ha! Nwanne m di m nwere mbuli elu n'ụlọ ọrụ ebe ọ na-alụ. Ọ ya ka iji nwa ya ekwu. Emezili onye isi nnekọta anya ụlọ ọrụ. Eziokwu ka m na-agwa ya. Ọ bụrụ ife anyị anọ n'ekwentị wee kwu. Ọ bụla echi ma ọ bụ nwanne mgbe ọbụla ị nwere efe kụbata ka anyị kpaa ya ọfụma. Anyị akpọpụkwala ya mmanya na ife a na-ekwu abụrụ obere ife. Karo onwe ife ọzọ eye nwanne ndalụ ngwa anụ m n'anya nsogbu adịrọ ngwanụ ka o mesie Chineke gbalụ m ekeresimesi arizie Chineke Njideka obi asọgbugo m ewee nye dị ya ọkwa ọzọ bunye ya enu ọrọzi nke a ka akwụkwọ nsọ na-asị na Chineke na-esi n'ebe ikpofu ahịhịa bunye nwa ogbenye elu. Etu a ka esi wee nwụrụ dị nwụkwasa n'oche ọ sị na onye nke mbụ n'obu n'ọkwa na amara ife ome onye nwe ụlọ ọrụ wee chụọ ya nye ọsọ ihe na-akọrọ kịta bụ na ụdị m bụzi onye isi na-elekọta ụlọ ọrụ niile ma nke dị n'ụlọ nke dị n'ezi ezienu dị m ọkpa o ji wee nọdụ n'elu oche dị ya mana ọ dị mma maka na otego mkpebe ikpere ụkwụ a na-abụchasịgo m ebe nna ikpe na-ayọ Chineke mee n'ihe iji wee bụrụ chi o wee mee ya maka na ife a bụrụ obere ife ife a bụ ife a ga-akpọla ọgbakọ ibinye aka na apịtị na-agụrụ anụ na-alacha aka na-adị nkwụ na-eti mkpụrụ maka na anyị na-etili ịghọta ife m na-ekwu na onye isi mkpọtuo ekele nna anyị nọ n'eluigwe ekenekwa na-eduru anya n'ọnụ dịka ọnwụrụ a sịgoro ka mkpọgoro gị ka nzisa gị ihe ọma meelụnụ na ọ bụrụ na anyị etiri nkwụ anyị aka mmemme ụfụnụ mmanya ndị oyibo chimo ihe a na-eme ọ dị fecha na-ebe makwa mgbe m kpere ekpere ụkwụ na-agbacha m ka ihe dị otu a mee na ọgbachakwaghị nke ọ na-agbacha ịma ife m na-ekwu ọ gbachakwaghị nke imefe nne eji m ikpere arị ugwu na-arịtu biko ịfụzi Nkechi maka ife isi ọfọs na ọ ya wetara ya ịbịa ịma na osocha n'ihe mkpọrị mana ịbịazi nsị ka nkogoro nke ka mkpa Nkechi bịara o wetara ya o kpughe ekpo wee bịa ifu ntutu ndị ọcha Nkechi chi wee bata ọ makasị na-egbuke na-ama ọ n'ịma nna mmụnwa ọ na-amasịrị ọnụ maka na ọ na-aga mkpụrụ okpu nwoke a na-ekpo m n'isi ife na-amasị m bụ nke a ịfụ mkpokọnata isi ma mbuli otu a na-agala onwe m onye ma mma amarago mma bee ugwu nke nọ ife o kwesịrị ịbụ ịmana ị na-akpụgo mfụrụ ya nna chizu ihe dịka ịnọ nchere ịnọ ụmụ nwatakịrị n'afọ awanyere m anya na-aga na-atụnye karo na ọ bụghị na nke ebukwuru iri ibu na-efe n'elu na-atụnye karo njide mekwana gị ụmụ nwoke ya ejikwana iwe ọgbọ abịa ihe agbakwara ụgbọ ndị ori bịanụ ihe ọma na-emere nna ahụ nne ịma nke na-emezi n'ụlọ ọrụ anyị oge adịghị anya di ga-abụrụ onye nwere ụgbọala ọ bịazie eje ọrụ ọnya ya o jee nọta ịmara okwu ị na-abụ n'ilu kedu nke ọkwụ onye ya nwe ụgbọala ka nwụtagodo onye nwe ụlọ ọrụ anyị kwere nkwa na ọ ga-ebu m ụgbọala m ga-eji na-eje ọrụ ọkwa nsọ ụgbọala na onye ga na-anyagharị m ebe m ọbụla m chọrọ ije ọnyara m jee nyara m lọta
efọ n'anya no chalụkwa ebe iyi ụgbọala enye ya onye na-ayaghalị gbaa onye ga n'anya ọ ya bụ na ọgaranya pụgonu nye otu nnọkwazi nchọzi ije afịa ọfọlụ m je afịa nchọ ịchụ mmiri ọfọlụ m chụ mmiri nchọkwa ije dozi isi ọfọlụ nje dozi isi ọ bụgodo pọchu ka ị chọrọ ije o ji ebugu oje ije o chere gị ịnyụja ije ike ọgaranya eluo m aka nna anyị ekene dịrị Chukwu Chineke fụkwa n'ezinụlọ a n'anya rinne Chineke fụkwa n'ezinụlọ m n'anya rinne ọ bụ ozi nke na ngwobeghị n'ụkwa n'ozikwu ifesi ofu ụbọchị ga-enyekwuo ya ụlọ ihe gwụrụ ihe akwụdebe Chineke adịkwa egwu mana efu nna achọkwa ka ngwa anyị kịta bụ ọkwa efu ihe emeghị onye isi ụlọ ọrụ a gbakobe ego ya anyị amaghị ya sapụ ya ka anyị ma ya kpakọta ya ọnụ weli eje gbata ala lụọ ụlọ nke anyị maka na onye bibe mmadụ ara akwụkwọ okoko o nwere ike ofu mbọsị nwanne nwoke bi mba ofesi ọkpụ ya n'isi ọsị anyị kwalịpụọla ya bie n'agbanyeghị na anyị na-enetali ya biya anya eziokwu o nwere ihe dịka mmadụ inwe biya inwe ụlọ ọ karịkwa arụ ọ bụrụ na ụgbọala anyị eme wepụnata ego n'ụgwọ ọnwa fa jidekwa nyebe gị ya n'ego mba onye ha eme mbuli elu n'ọkwa ka ọ bụ ọya kama o ji ewepụ ọ na-eti eti maka ụgbọala ahụ dị mkpa anyị ji na-ejegharị ọrụ ebe ọbụla anyị na-eje obenata obi atọ ugbu obi atọ mgbaya nwanyị ike nne ka anyị lebere anya gbalie ya gbalie nwa nna anyị ọ gịnị ịbatago nna bịa nọ naanị nna m nọ ịnatagasịwa n'oge taa nne eru m n'ụlọ ọrụ anyị taa onye nwe ọrụ onye isi anyị kpọkọ na ọha niile na-arụrụ ya ọrụ si na ọrụ ebiene nke anyị na-eme agwụna na gịnị mezi m wee sị ya gịnị na-eme nke ọrụ ibi na mberede o wee sị na ndị wayo kwurie chachacha wee bukọrọ ego niile o ji atụbata ahịa atụbata ngwa ọrụ anyị ji arụ ọrụ otu a ka ego niile si ọ na-alụgo ụgbọala ka edikwana ya na-eme ka nje buru ụgbọala wee laba ka zugodi ike mara nke na-eme ọ sị mba na onye ọbụla na-arụ n'ụlọ ọrụ a ọ mara ngwa ọrụ niile na ihe niile ụlọ ọrụ a nyere ya debe n'ụsọ nna m ozugbo Chukwu abịa ma ya ewetara gị ọrụ nke ka nke a napụ enugu ya ka ịba n'ime nekwa n'anya ya na-arịgarịgokwa ụlọ a n'eziokwu ya bụ na ife Emeka gwa m bụ eziokwu ọkachasị nke ọ gwa m maka Onyema ọ dị mma Onyema
Keke gịnị bụ afa gị? Afa m Ụzọ. Ụzọ. Ee, afa gị amaka, ezigbo afa. Ka eme hotelu? Nye m ofololo kpakpando. Mba nwezi ọzọ. Onwe ọzọ chere eme ka mma. Awatasịkwa m nke na-eme n'ụlọ nke mezikwa une na do onye ma a na-azikwa emezi ka o si eme na mbụ. Nke agba ojuzikwa m anya o. Echekwa na ọsọsọ m ga-achọpụtara ihe nka. Ịmakwa na otego nnọọ nchebere ka mmanụ wee mee echepụta maka ya mana onwere ihe nchepụta. Ịmakwa na ọ dịghịze wetego ego ka o si wetego n'ụlọ ahụ. Otego nchebere maka ihe nka agbakọjikwa mụ nwa anya biko. Ya o, chalụkwa. Nya, nna m ka unu na-abụ ji wee bile n'ụtụtụ. Unu na-esi anya, o nwere ihe unu ma unu eme n'ụtụtụ a. Ọ bụrụ maka nna m ka unu ya na-akọ. Kedu ihe gbasara unu? O nwere ihe gbasara unu ma ọ na-eme ka ọ na-eme na mbụ ma ọ dị emezi. O nwere ka o si wee gbasa unu na-abụ. Unu ama ihe kpata ihe meenụ na ọ dị emezi ka o si eme na mbụ. Chelụkwa ụzọ ọma. Dị onye ma a na-ekwukwa n'obi bụkwanụ di nwanne m nwaanyị ka ọ na-echefugo. Gị wee chefuo nọ nna m ka ọ bụ. Nya iche na mma atụkọta aka m na ọkpa m na-ekiri unu na-abụ nọla ebe a na-akọtọsị nna m maka na gịnị mere? Mba ọma nne ka ebu nke gị ụzọ maka dị ebu nke gị ke nnọọ bụ na mgbe ọbụla anyị pụta nnọọ ka anyị kwuo okwu kpaa ihe dị mkpa kpaa ka anyị esi wee mịa isi nne ebe isi fịkọlụ nnọọ fịkọpụta bịakwa itinye ọnụ ka ihe na-eme dị gị mma agụụla mma ama gị mma agụụla mma ama gị kịta ya ịdapụ ebe akpọ isi ị na-apụala nya a na-ekwu okwu gị nwa ịpụtakwa ịlịkapụta bịa ịgwa m okwu ịbịa egwu ụzọ m okwu ị na-apụala ka m gwakwa unu ihe ọbụla unu na-abụ na-akụ ihe ọbụla ọ soro unu na-asị mmadụ akpọkwana nna m afa na na-anụ ya unu agwakwana nwụrụ kpọọ ya afa daala na nwụkwana ya biko fịkọlụ kwuo ka isi fịkọlụ bata biko mmadụ na-arị anya ka ụzọ ọma nke a gosịkwa m ike a na-ekwu nke a na-ekwu mgbe osi na-egwu osi gwara nwa ọnụ na-ayakanya nnọọ mana ịmara ka o si eme ịma ọnụ ọsọsọ chọchọchọ bụ ihe ọ na-eme nwe onye ọzọ na-alụ sọsọ oke okwu aghọtara m ihe na-eme aka na-ekwulili nwa na-abụ kịta ewetebere ofu ihe n'ụlọ bụrụ ihe baa uru sọsọ mụọ bụ onye na-eme ihe ego n'ụlọ afịa m niile na-adasị ada maka na ihe si na ihe eme erikazi kedu ife ọdị ọlụ ide ejezi ọgịnị na-eme nne aghọtara m ka o si dịrị gị n'ọnọdụ ahịa mana enye n'onwe gị nsogbu nwee ndidi ọnọdụ a ga-eme gbanwee ọnọdụ na-adaghalị kedu ụdị ọnọdụ dị ebe a na-adaghalị kọwalụ na mbụ nwunye ka nghọta ife na-eme nwa ụmụkwụ na ana kedu ife onwe ihe ọzọ dị n'ime ya na eji eji ndidi wee soro ọnọdụ a mgbe adịghị anya ọnọdụ a gbanwee ihe adịkwa mma ọ ife ị na-ekwu nje ka m kwuo isi m na ọya dị mma asị m na ọya dịrọ mma elime amụsụ ihe na-achọ bụ ka ịkọwapụtalụ m ihe bụ isi nsogbu gụsịa asịrị na ọya dịrọ na mma ọya dị mana kedu ife kpata o ji dịzi otu a gwa kene m ọ nwunye ka mbụ
anọkwa m ebe a na-anala obele igwe. O nwekwana ife nsị ka m gwa ya. Kedu ife? Ka si wee na-afụzi ife na-emezina. Dịda a na-azụkwa na-eme ọfụma ka o si emebu na mbụ. Legudu m, ayọtọsigo m. Pịtọ. Legudu isi m, emebụrụ m ya. Ọ bụzi ife ụmụ nwaanyị na-ete n'iru ka m wee chọkwuo mma. Ọ gwụsigo n'uwe m, achọkwu m ịgbanwe ya. Ife a na-emezikwa n'ụlọ ọ dị atọzikwa m ụtọ. Nsogbu adịrọ, o mesịa ya dị mma. Dị n'onwe anọrọ mma. Unu ma ọkọwatagolu m ebe nsogbu asị. Ya na onye ọbụla ya edibe ogodo ụmụnwa. N'udo adịpụrụ n'ime ndụ m. Ọkwa ụtụtụ njesi afịa zụkọsị abata mụ na ụlọ eli. Ijezi efu n'ụlọ afịa nkịta efu na ya bụ afịa na-adazi ada. Ụdị ego ole ka eji akpa ede ngwa afịa n'elu kịta. Ọ kwere ka m ji ekpele unu nweta ọrụ. Etufuchara ego niile azụchara na mahadum mmadụ anọkwa nkịtị. Ego ude ayọ, ego ncha ayọ, ego akwa ayọ. Ọbụla anaghị ya. Ifuru ego niile nwetara ọrụ kịta. Ebido wee kwalitebe ezinụlọ nyebelụ m aka. Dedo ya egbudo onwe ya. Okwu ofu dede anwa, ya nwe akwụkwọ, ụgwọ akwụkwọ nyanwa, ya nwe ude unu, ya nwe ncha, ndozi isi nyanwa. Unu a na-emekwuru ọrụ mmadụ ebele. Mmanụ na ife esiri ike, ọbụla unu ya achọ nke kasị mma. Na emu ka nsi aga mpụta mkpachalụfu nwa obele isi ya ifu ndụ. Ọnwa 3, ọnwa 4, ọnwa 5 ọ ka dị mma. Sọsọ maọbụ na ntọkwunye. Mana unu ya ejebute nke ndị ọcha kwụ ihe ọrasị agba ka gịnị. Ka si n'ọnụ na unu na-achị obodo ala anyị nwa bụ Naijiria. Uche onye ọbụla ya adị ya na ife isi ike erika. Onye ọbụla na-achịkọnata onwe ya kịta. N'ihe m na-ekwu. Onye ndidi. Mana Adanne, o maka na ife nsị ka m gwa ya. Maka na ya bụkwana na dede gwagwa nwaanyị ọzọ o debe n'ilo. Ke na-amịkọsi ego ya. Ka ọ nọbụrụ Ebere, nwee ike imechi ọnụ nkịta tupu mmechie gị ya. Afọ na egwu adịrọ n'anya. Imezi ọnụ ị na-asị ya eli ọnụ. Di m debe nwaanyị n'elu. Di m bụ onye mma alụmalụ ọnwụ ka isi na o debe nwaanyị n'elu. Uche ya edekwa ya. Ife m na-agwa gị ka ọ yalekwa ịbụ mkpali nye m na m kpọbata nwanne m n'ụlọ ka mụ na ya biri ka m na-enyere ya aka. Di m were obiọma nabata ya. Jidekwa okwu a ka ọ dapụtazi na n'ụlọ ọzọ. Onye a mee ụzọ ọma ji wee kọrọ m mbọsị ya ka unu si wee were afa di m wee na-agba asịrị. Ihe niile unu kọ n'ọnụ ụkọcha alụm ya. Uche unu depụ ya gị na Uchenna. Ọkwa ofu nwoke a ofu ite sika ọkpọrụ. Unu ya edozi isi nyanwa dede ebe ekwodo unu aka na okporo ụzọ. Okporo unu aka na ana. Okwu na agbawara na mbọ ịchọba ife ọ ya eme. Achọkwa m ọ dịghị otu anyị na be anyị dị n'ebe ebe nna anyị iche ebe ajije nọ. Ị na-achọpụrụ ofu dịka ịnụ iche na ndalụ ka anyị wee nụọ dị. Adarụ nke onye ma wee bịa n'ụlọ m ife ụdụ. Adanne, ọ bụrụ na anyị ji dede akwụ asịrị kama anyị nọ na-ekwufu okwu dịfụ anya mụ na Uchenna maka na ife mmeni ịtụ ụzọ masị wee jide m nọ kpalịkasịa m arụ. Obele nwa ọ dịzi mma. Obele mkpalị ka ọ kpalị ya. Obele mkpalị. Ife njisi na obele mkpalị ka ọ kpalị ya bụ na ọ bụrụ na m ji ntị m wee nụọ mbọsị ya ife nọ n'ụlọ aka apụ n'ama. Ịma na onye mbụ uche ịdị ya maka mbọsị ọgwụ n'ụlọ kpakere alụm n'ụlọ akpa ama agwa ọjọọ mgbe unu asị ọzọkwa esi ọzọkwa nwanne ya nwaanyị Njideka. Mana Adanne, abịakwana m ịkpasu gị iwe. Abịakwana nka mụ na gị nọlịa dịka nwanne. Dapụ n'ife ya ewebego m iwe. Ozugbo nụnụ. Nne o. Ewena n'iwe biko. Ụdị isi wee na-ekwu n'ekwentị mgbalụ na-aga. Onwe ife na-emebi eme. Biko onwe ife na-eme ka ife na-eme gwa m. Nne mkpamkpa na-akpa ahụ. Ịmakwa ihe na-akọli kemgbe abalị one ma one gara aga shishi adapụtazi n'aka di m. Kedụkwanụ ife ọsị na ya bụ nsogbu? Kemgbe ọnwa agụnụ kịta chaa
ọ na bụ ka agụgụ gbuzie mmadụ ka ihe ọ na-achọzi kịta bụ nwa nke nwa ji atụgharị aka ka elichapụ n'ọnụ ka ọ bụrụ ya bụ na m agbakwula aka bịa n'ọdụ nkịtị ife wee na-eli m nne n'afọ nsị ka mkpokene ka nkọsala ka itike n'elu m elu kedu ihe mmemme njile ma nke ga amaka ife ya na-emebi ịpụta na na-efelu chukwu aka na-eferi ya aka nke ga amaka nwere nsogbu karụ mara m ịghọtakwa ya egwu a sị gị na di m ada ewenetazi shishi ka ọ bụ okpopụlọ yele n'ụlọ na ọgba ya agụụ na-afịọzi mmadụ ọnụ ị na-asị m na nke m amaka ke ka nke si wee mazie mma aghọtara m ife niile ikwu anụrụ m ya ọkwa ebe na Enugu dị gị na di ibili ọ na-ete ya arụ anyasị ọbụla n'ọnọgụ nwezi ka o si wee dị ebe a m nọ mekekere m otu a nra o nwere ọrụ onye na-akụ aka n'ụzọ kpọkpọkpọkpọ ma ya bụrụzie isi m bụ Karu mma anụ ya anụ ya ka ị na-ekwu okwu nke gị amaka Karu eche na ibu ezigbo ọyị na nkọsasị ya ebe o si adụ m ogwu na-arụ isi m febelu chukwu aka na nke m amaka ịkọla iko dị tinye ebe a anyị na-ekwukwa anụdị anụrụ dị o nwere ozi ife ọzọ mma gwa gị ndụmọdụ niile agwacha adụchago ngị ọdụ nye gị okwu agbamume mgbe niile abụrụ mgbe eji eme mmemme mgbe niile abụrụ mgbe eji alacha aka pịtọpọmpịtọ ma na-alachagharị aka ọ dịrọ mma tata njide ọ dị echi chịkọta onwe ya achịkọ ya ka njasị na nke ya amaka aka m anụrọ Karu anụgo m Chineke efebelu m gị aka na nke m amaka aka nkara mma ke m jụrụ ali ka ifu na-echere bụ anụ ndị a anụ ha na ndị di anụ ọ bụ n'elu ga na eze di ọ na-afịọ ka m gwalụkwala kama mmadụ ya anụ nke ya na-alụkwu ya onu ọnọdụ be nne ya na ọ bụrụ alụ ya alụkwu onu ya so ofu anyasị ma mụ na ya na-edi na-ekene ka ọ na-ete m ahụ na-etekwanụ m arụ anyị ga-adị na-egodo anyị ofu tee ya arụ esi ete ya anyị bụ n'inwewe nsogbu ịnwe ka ọrụ m akụkọ ọzọ nche na onwe ife na-eme nche na onwere onye ya alụ banye m ka ama ma ya etinye ife etinye ebe ọkpọ ga-ewere eke niile ebe a tinye ebe etinye ebe ebe ọ dị na-asọ m ụsọ mgbe ife dị ka mmegharịa ya emegharịa ndị uwe ọcha na-akpụ n'ala ewetela egwu na agba nke karịa ya dị iche agbara akwụkwọ Onyema ọ dị na nwa mgbe ka mara akwụkwọ bụ na agụba adịrọ nkọ ya bụ na onye anapụziala ọrụ ọtụkọ aka na abụọ na ụkpa na abụọ na ọrụzi anụ ụlọ ka ndị wee si n'eluigwe wee nada onye bụ ike agwụkwa mma agwa ya mmeju ọsị mmejubu onwe na ndidi kedu ka m na-esi na-akpaka osi n'aka felu ụba n'ọnụ enyi ya anọ m ya nwaanyị na ya nwanne gị nwoke na ya nwanne m nwaanyị na-erukwuo ya ma akpọ ya ka o si apụta na akpa m nke na-akpọwa m obi bụ jee n'ụlọ afịa m echi niile soro nje aka ka m meghepụli fụmgburive adị ọzọ ya kedu ebe m mesi wefu ego ebufekwuzigo m ife ndị mmadụ n'aka nsitezie n'aka ka anyị lesi anya elie ụbọchị anụrụ na ndị uwe ojii abịa kwụrụ m ọ bụ onye ya napụzi ọrụ ọchịzara aka na abụọ na ọkpa na abụ ụkọta ọnụ rapụzi asambodo ya ụka na-atazi maka na ife ọbụ ewezugazi asambodo n'ijele akwụkwọ ihe na-achọta m ife ya eri ka njukene ya onye ya ma jee chọba ọrụ ọ bụrụ ndị na-agwa aja ebunye aja eji alụ ụlọ ndị kimbom sobeba ọ bụrụ anyị ike tụkwasị nwa ndị na-atụkwasị anyị ike na-ekwu ugwu na-akpagharị na-agara ajụ ahịa walụ ụlọ nkwu ahịa walụ ụlọ nkwu nke efu dị nwa gịrịgịrị ife na-agara ọrụ nwa mmadụ ka ọ bụ fabụrụ ndị agha ka fabụ ife na-emeli ife eme na-abụ ka ezinụlọ fa wee dị mma iwere pụrụ m ibu ya niile ịpụta tụgba ọkpa ike agwụgwọkwa m ife jikwa gwa ya ife abụ nwekwa mgbe oyi eru onye ọbụla aza afa nne ya n'ọgbọ nke bụ na ịchọba ekwu gwara ya n'ogologo ife ya na-akwụ n'olukwu onye ife dị ọ bụrụ abụ n'inwego ọrụ ihe okoke akwa na-achọ eche ụgbọala ya ebi ife iji emela ife ọkwa maka na m na-esi nne enye ọ bụrụ na m arapụgo ya agụ ụgwọ ya ihe afụzi ka ihe esi wee nọrọ ebe echere aka wee n'ụkwụ agụ ya agụkwa ya onye ama agụ ya agụkwa ya ebigokwa m na mma o ya bụ ọ daa na n'ụdị a maka na erikata eriwo
ọ pụta gata na akpa ma ọ pụtawo nya ka o ji daa n'ụdị nsogbu adịghị akpa nchọ ọrụ adị m eje chọọ ọrụ mgbe adịghị anya achọtakwa m ọrụ anyị riwekwa ihe otu anyị si enye na onwe gị nsogbu ịgwara ụmụaka ife okwu uche dị elikata elizi ọpụtakata na akpa ọpụta debe ego agụla ọnụ ị na-eweta nya bụ ego nwa ọ bụrụ na m na-agba nịga ị na-ekpekwa ekpere ka eleta ụlọ nke ị na-enya n'ebe nwanne gị nwoke na-agadaga ụlọ niile ọrụ ọnụ ụlọ ebe a dị ezu ike ka o wepụta si gị na-enya gị na ndị be na ka anyị na-aga anya na-akpakọsị ọnụ wee na-aga gịnị mere o nyere onye n'ime nke nnukwu ụlọ ifela na-emere o duru ya anya na ojigoro nwayọọ na-eyi ka ya yipi ovu mbọsị sọsọ na ekwentị ka ọ ya akpọ si gị chere ndị be isi pụọ ikwesịrị inwe ọgwụgwọ isi mana ikwesịghị ịgbakwa mbọ ogologo nkwụ a ka ị na-awụ ya na-edekọta ego enwere ike idebekata ego nkwụ were ya ghọta nọ n'ụlọ anyị enwere ụlọ nke anyị ọrụ ọbụla ị nwere ebe a biko rapụ nka nzu ike eje nene mbata ụlọ ọrụ ịtọ njere taa chọọ nke mbụ mbata sị hei ọ ga-abụrụ na m bịara n'ọnwa gara aga na a na-ewe ọrụ ejere ha ewe m si ebe a pụtakwana jebe na nke ịbụọ si he na ha chọrọ ndị ọrụ kịta na mgbe ha chọrọ na ha ji eme ka mmadụ mesi ebe a jee na nke ịtọ ihe niile a na-eje nke ịtọ si ha na ụlọ ọrụ ha na-achọ imechi emechi na ha na-achụkwu ndị ọrụ achụ na ha na-achụ ndị ọrụ achụ na enweghị ọnọdụ igwe nke owuwe mgbe si n'ebe a lọtawa jericha ihe anyị nne nwekwara ihe unu mere a na-ere Ụzọma bute nna ya nri ya ntiri dọbali onye ka o wee zuo ike na ọtaka afọ ndekwa bute gị ndị ka onye ọdana nke ejikwu ha anụ wee si nne nwa etigwu ha anụ na nne ya nna m biko iwe bụ na gị amarụkwa m n'otu a ka ọ dị ihe awụwa ofe ka ọ baa waị nna m biko mmekọ ihe a na-esute n'ofe that's what I did. Hey, I'm going to have a suit and outfit. How?
Hai. Ndewo. Afa m bụ Ebere. Enwetara m akara ekwentị unu ebe unu dere ya na-arụ aja maka ịchọ ọrụ. Ọkwa ya ka m sị ka m kpọọ biko. Isi na onyere di ya? Hey! Nkechi eche. Hey! Daalụ rinne, daalụ maazị. Daalụ. Hey! Chineke daalụ. Kedu ya? Ọ bụ ebe m na-agafe. M wee fụ akwụkwọ amapadoro na-arụ aja maka ndị na-achọ ọrụ. M wee were akara ekwentị ha. Fanwe ka m kpọọ kịta. Ị makwa ife asị m? Na mụ bi echi na ohere dị. Ozugbo m ya na-ebulu oge. Ị gabara nnọọ egbotulu m. Eso m ụlọ eje. Ya. Nakwa ụzọ ọma. Ọsọ na na-eje ebe. Ike na nke ọkụkụ chọta gị ọrụ. Ọ dịrị m inye ọrụ. Chedi dị m ịchọtala ọrụ, dịrị m inye ọrụ. Ị na-atụpụrụ ya ọnụ. Nwa mgbe si na m achọrọ ịlụ ọrụ. Nwa oge njikwu na m achọrọ ịlụ ọrụ. Ọ dị egwu. Ebi dịka onye osu m na-eje eji. Ị ga-aba ịkpọtụrụ m. Hey! Ebe ka isi n'osiri wee mee? Nne kelere Chukwu na ndịkwa nke bụ ndụ. Ebe m chere ọrụ kwa nka nwa. Enye m ịgwakọ okwute na aja. Ebukobere onye nke nọ n'elu na-awụ ide n'ebe ụlọ elu. Eburu m nke mbụ bụyi nke ịbụ bụyi nke ịtọ ka m bụzi gbagote n'elu osisi akụ. Ihe ele kwụchapụ m. Ihe m bụ n'isi nwa ya okpeghe ya daa n'ala gbuo m. Onwe m ihe mechara m n'ala gbee. Ihe nụzikwa n'ukwu bam gbajie. Ndị ebe ndị na-ebe a wee gbata kulite m wee dado m aka n'ukwu a ịkwado ọkpụkpụ ka baịkwa. Ọkwa ya bụ na njebere ghọtaruo. Ọ bụghị ya ekwe m na ngwọrọ. Nne ọ kakwa mma na m hapụrụ ọrụ gwa na aga ahụ karịa na onye ma kụjiri ọkpụkpụ ugwu na-akụọ ngwọrọ jebe abụghị ya naba abụghị ya. Kama ọ bụrụkwa aka ụwa siri ebe biko. Butere m nne ụtụtụ. Ọ bụ mgbe chi ehihie gbara ka e enye m nne. Agụgakwa okpoko ji atakwa m mgbere afọ. Ihe ọkụ sie. O fere arụ ọsụsụ. Mmadụ ewere ezije gbuo onwe. Webụwara ọzọ mma bụ nnọọ nwoke. Esi enye kwuo nka nlere mmadụ ka mba. Ọ na-eme adịrọ fecha. Gịnị bụ ya? Ọ gịnị? Lipton. Kedu ihe ụtọ na mmiri ara ehi eji aṅụ ya? Nwere ala. Ọ bụ na ị nwere ala epili mmiri ala nke etinye ya nwụọ na ọya atọkarị. Kedu ife bụ na mgbe ọbụla emela ife ọma were ife ọjọọ ngwa na eme Lipton bii ka nwụọ mmiri ọkụ ka arụ gbatịa ya agbatịa. Ọ wụrụ m okwu. Ịmara ya enyere ya aka. Arụ ya dị mfe. Ọ bụ oke mmiri na-aga n'eli isi dọrụ ka iyi. Nnukwu na anya o.
si na ịba n'arịa m iji ihe akpọpụta ọ bụ ọrụ gị ijesi bata ụtaba akọ n'iji wee buru okwutere aja agwọkọrọ agwọkọ ka ibrigo obi ndị na-alụ ụlọ osisi gbajie daa ọ bụzi na itiwalụpụ ka ihe ya eme mana ịgbara na ịwụsị afọ ihe a kịta arụ ya fechaa iwere nsọ bụrụ aja were agbago elu ogolu mpụtara ifegolu efetue ka inyere onwe ya aka nyere osisi aka nyekwuru ụmụ aka achọzụ m ịdị na-anụ akụkọ iweligolu wee daa iweligolu wee daa ọ bụrụ ibe ị na-efe gị na-efetu onwe onye na-adanụ ịgbara nwa makara arụ dị ga mfe onye ka ihe ejima na oke nne ya dụrụ mma maka ị na-elika ebe na ife ọma nwere ife ọjọọ kedu ebe mmemme wee meta ya na mma na ife ọgwụ ọka ọ dị mma na arụ onye mere ọgụ bụrụ okwu ọ gịnị na-egwu nke ọ na-ajụ m ajụjụ ọkọ nke ya ife niile ka mma asasị tupu ilie ndị mbiri na enu ma ọ bụrụ nwata a na-achụ ara enye na ụdị ojuru afọ ọ kwesịrị akwa ime ya bụ na nnekwuke n'eluigwe adọrọ ka izu oge ka mụ wazukwu n'ike okwu adịrị na ọnọdụkwa n'ebe ị nọ ama na ị chọrọ ka m nwụọ ọ ihe iji gote ihe a ihe niile a ụrụ ihe ọhụrụ ife ahụ maka mkpụrụ ebubata kedụ ndị a sị gị nọrọ anọ ị na-achọkwa m ka mkpụrụ ibe abụpa gakwụwa na nnọ mụ na ya na mbili mmiri ọkụ ka enwụọ ka ọ dị mma onye ka iji weta ihe a ka m nwụọ ndị ọzọ abata ekuchi ha na tibe igbo anụ nwere ekwere ebe a eje m ata n'ihe ka m wee dị nke bụ ndụ eji m ata ya wee nweta ike otu isi akpasozi nna m agwa ajụrụ mma ọ bụrụ ya mee ihe eji wee chụwa ya n'ụlọ ihe a bụ ihe nwere ike ime onye ọbụla ọ bụrụ ya mee ya eme isi ofe ịma ntinyeli ya anụ isi eji atụnyeli ofe mkpụrụ ji ọ jụrụ ọnụ mma nna nene nne ya ịma na oge ego dị na ọ na-enye gị ya nyefee gị oke ọ bụrụzi maka na ihe dị ụtọ a ị na-eme otu o si wee masị gị nna ọ jụrụ ọnụ mma biko ana m ayọ gị aka wetuo obi gị ọkwanụ nwa mgbe nta ọ dị adịgidekwa o nwere ihe mee n'ụwa a na-adịgide ọnwa mgbe nta biko ka wetuo obi gị mma m na ọ na-afịọ gị ahụ mana oge na-adịrị anyị nne ya dị mma ịchọ ka nna m nwụọ ịchọrọ ịbụ nwaanyị ajadu nne biko wetuokwa n'obi gị enugo wetuo obi gị enugo onye anyị ma ayọ gị aka anyị nne nụkwa ihe mkpu Hey, Oluchi enyi m. Anyị wee jee ebe ahụ a na-agba nkwụ. Bịa kilie ọtụtụ ndị ọgaranya juru ebe a. Ego wee si etu a. Ife nke a wee na-ewute m. ibutekwara anụ Ana m gbutezi wee na-agwa ya igbo m. Chai! Ịma ghọta. wee ezuru m bịa ebere nye ebe a ka ị bịa nụrụ gịnị ife ama amụrụ iwere bụ azụ ụlọ nne m si mụ na gị sụcha ebe kịta ị bịasị m na ịtọ m atọ nye ozizie mụ na gị ozi ịbịa bịa nọrụ chọọ ka sọsọ m bịa sụcha ya bido na biko ga aje sụọ afịa a biko bịa cherekwa enwe onye kwuru okwu bịa na biko gị abụọ dodoro agbọ aka n'ọdụ biri ebe ụmụ agbọghọbịa na-ekwu okwu wee sụtọlọ ọnụ nsị gị a wee bee salemile egwu a na-atụ gị egwu ọdị gị n'anya egwu adịghị gị n'anya
Egwu atụ gị n'anya. Ebe ka onye ara eke ọha nke asị ebele akwụkwọ nna ya abụọ gị nwaanyị o. A sịkwana m na onye ara n'ọyị gị nwaanyị. Nigoro ihe oyi n'ọkpa kapụsụ mee ka o si wee dobe afọ ka ite mmiri ka nke ọ ka n'anya dịka akara eji mara ala nna anyị. Echekwa m n'ịma ka esi ete mmiri na-ekwunye nka ị nwere ike ịkụziri ọyị gị nwaanyị ka esi ete megoro ka onye ala adị wee dubeta ebe a ibu iwetara m ọnụ ị na-apụ ala. Echọrọ m na-esi m na nwanne ego nwaanyị agụrụ mahadum ịma ife ego akwụlọlọji ikpulọlọji ọtụọlọji na isi ike ọlọji ka egụrụ akwụkwọ ụlọlọji ka egụrụ na egụrụ akwụkwọ nekwa onye ala eke ọha ebele nekwe ihe oyi kapụsụ ọkpọgbu gị ebe ọ bụla isi iduwe onye ala eke ọha idubata ebe a ebe ọ bụla isi iduwe mmadụ dubata ịmakwara ebe a bee nna m ịbịara iko ihe ju gị ọnụ nya njepụta ka ọ bụla isi gị ebe a na ị na-apụ ala anụrụ mgbe nna gị agbụtaghị nkwa aja ọntọkwụ ụlọ ụgbọala onwelọ ọgba tumtum onwelọ ịma nke eji akwa ngwongwo onwelọ nwa chere nwa mgbe nta onye nwụ na-abịa were ụlọ ya ulo n'ebe ka ọ dị mee ka asị ya adọ isi nnọọ n'ụzọ wee jelu yiri ife anyị wee bata ebe a ebe na ife na-emegbuo gị mee ndị ọrụ ị na-edubata ebe a nya tupu m baa n'azụ ụlọ wee pụta ka ọ bụrụ isi gị ebe akpọ ọ bụrụ ịbụrụ mma agbọ gị mmiri ngwa gị nchi mmanụ isi mmiri pụọ atụrụ m aka ọzọ ozugozienu ụzọrọ jebe ọzọ gịnị jebe onye ala ị na-enwe ụlọ ịtọgburu ụlọ ozugbo nsị na gị abụ ofu nne akwụna nke nwa akwụna nke a na-alịkwa n'ume niile ụmụ akwụna iwu nke mbute ndị m nne nwanụ ochezikwa aka ebe ndị nke otu obere gịnị ka isi gị na-ebe ihe a otu ibe ji ọ bụzie maka gịnị nyekwana ya nụ ego na ga-elụta n'ọlụ aja ije ọ bụrụ akpa ego ise nwere ekwe na fechata mba ji ise si ka were nwayọọ na-awanye ya ụbọchị ya awanye ofu n'efe wee lie ofu a ka m wanye n'ite ọ pụtara anyị otu ibe ụmụ maazị alie mwalikwa otu ibe ahụ nke ya dịzi iche ka onye na-ekwe kịta onwe patanụ ọ dịka na-emegbu ife esikakwa n'ike na onye ọbụla na-eji nwayọọ ewere ife okenye na-azụ ụmụ ụwa bụ ka ya lijuo afọ ọgwa ọzọ ụdị nne oli ejikwa mmanụ wee riji nwa eme ya m na nke mmanụ a mgbe agwa ya eziokwu amara m na ọgwọ ka mbazi ka m bute ya nri ka m nwere abụọzi mmanụ na mkpụ bụ na mmụaka alachagbu gị ọkụ ihe na afụlụba dizie ya otu a na onye gburu tawolie ya nwụọ mmiri ka ebe ijidegodo ume nri ofu ibe ji ka ọ baa m n'ahụ ma ọ bụgodo ego nke ọbara ya n'ahụ na-anyị ka okwu adịrọ m biko olee ndị nọ ebe a olee ha bịa nyebe ihe na-eri Onyema
Obiora. Obi jupụtara m n'aṅụrị. Ama m na mma afụzi gị n'ụwa. N'ebe m. Kee maka ndị be gị, kee maka ọlụ, ọ gakwanụ. Ụlọ ọrụ anyị ọga nwere nnukwu nsogbu. Ụlọ ọrụ anyị wee mechie. Ketara enwe ha ọrụ mmeziri. Chukwu ga-enye gị ọlụ. Mana gịnị butekwara gị n'obodo a? Onye ma. Ịma oge ahụ ọ ga-achụ m n'ọrụ. Mana ewekwa ezigbo mmadụ ịnwa ka ịma na ị na-arịọ enwe efe ya arịọfọrọ ya ka ọ hapụ m ọjụ wee chọọ m wee pụọ. Ata m ezigbo afụfụ. Ata m ezigbo afụfụ. Atara m aja taa afụfụ ma enweghị ememe ka m dịka mmadụ. Mana ịma oge Chukwu ka mma. N'oruzi ofe oge Chukwu wee mee ebere nweta ọrụ. Ụlọ ọrụ ebe m na-alụ ha bịa bunye m wee zita m n'obodo a ka m nwa bịa bụrụ onye isi ụlọ ọrụ ha nke dị n'obodo a. Ọkwa ebute m n'obodo a. Kekwana ebe ibi n'obodo ebe ha nyere gị. Ịma na aka m bụ onye ọfụ n'obodo a. Mana ndị ụlọ ọrụ anyị fụ anyị eme ego ọnwa isii ka m kwụọ ụgwọ ụlọ ọrụ ahụ. Na tupu ọnwa isii ahụ agwụ na fa ya alụpụtalụ m ebe obibi. Nwanne m nwoke n'obodo oyibo nwere nnukwu ụlọ ọrụ mana ma ebe a ka mbi mụ na ndị be gịnị mere ka ma ịbịa anyị na-aga ebiri n'akụkụ ebe nke anyị bi anyị wepụtara gị otu mkpụrụ ibiri tupu ọnwa isii ahụ agacha ego ahụ ite ihe na-akpa were gboo mkpa ọzọ. Alụga maka mana ịma na ịlụ nwaanyị nwee chụọ ụmụ nwaanyị wee nwere ma achọ m nke m ga-abịa enwekọ na ndị be gị ama amasị ha ka m ghara ịbịa tinye ọgba aghara n'etiti gị na ndị be gị ka anyị hapụ ya ka m nọrọ. Mba, onye be m na ndị be m nwere nghọta ọfụma. Nkọrọ ha ji aghọta. Ọdụm ọ na gị na ha kpacha ife ọ na gị na ha kpata ime ka mmalụ mma enye gị akara ekwentị m kpọọ m n'ekwentị gwa m. Ọ dị mma, ọ dị mma otu ahụ. Ụzọ mụnwa na-apịachalụ kpakpando ihe kwuru ihe akwụdobe. Ụzọ onye biri Obiora. Awanụ chetara Obiora. Onye isi ụlọ ọrụ anyị ebe a rụburu ọrụ. Chekwa Obiora ka gị na-alụkọ ọrụ. Nke a nke bụ onye isi mgbe a emesịa chụọ ya n'ime eluigwe. Ka ife mesi obodo ime nne Obiora abụrụ na nnukwu mmadụ. Emere onye isi ụlọ ọrụ ha na-elekọta agbata anyị niile. Lekwa anya. Ndị ụlọ ọrụ ha wee sị ya bịaba ebe a nọrọ birigodo. Mana ha sị ya chere ka ha rụtara ya ụlọ. Lekwa anya. Ọnwa isii ka e nyere ka ha rụtara ya ụlọ ebe o ji ebi. Were nye ya ego ka o jee chọrọ ụlọ nrahụ. Ọnwa isii anụnwa. Ọgwụ obere mmadụ. Mụ na awe na-akpa nkata nsị ọgwụ dịghị mma na ị bịara soro mụ na ezinụlọ ụlọ mbiri na nwanne m nwoke rụrụ nnukwu ụlọ mara mma ya dị ya mma chara ije tufuo ego anụnwa. Nna anyị ekwetakwa n'ihe nke anyị na-ekwu ọdabasị ọkwa bụkwa na mmasị gasị na mmadụ bịa binyere mbọ onye bụ onye gị mana ọdụ ọnụ ụlọ ole ka anyị nwere n'okpokpo na ozusigolo anyị wee chọba nke onye ọbịa ya abịa n'ime ya bụ onye ụlọ. Kedu ka anyị si dozisi weta ụtọ n'anya ivugo n'ebe ọtọkazi ntụ oyi nkịtị adịrị ya ịbanye n'ime ọnụ ụlọ ebe nlarụ akwa dị ya ọmakazi ọdị akwa na-eru kịta
nwekwa ka ọ dị maka isi aka akụkọ onye a ọ nnukwu mmadụ ka ọ bụ ka ya lego ịbụ na ọbịa ebe ọbụla ifele enyere gị nwa n'ọlụ oyibo niile ịlụ na igote nwere obele ka ofu ntu oyi debe n'ofu ọnụ ụlọ na-agbanyeghị na nwanne gị nwoke lụọ ụlọ debere ụlọ na bụrụ ego ka iji lụ mana idoziri ya ka ọ ga-abụ ụwa bata amana bụ nwanne ọgaranya amana bụ onye ọrụ oyibo bugo n'onye isi ụlọ ọrụ rakwara ya ka ọ gaba ka anyị nọdụgwarụ ka obele onye si anọ mụ a na-achọkwara oke mbikọsi ya maka obele oge nsogbu apụtara biko gwanụ sọsọ ma ọ bụzikwa na ị na-emezikwa ọ bụ na ihe eje gbape ọnụ ụlọ nke nwanne gị mana ọdụnumanya na ososo ofu ka iji godie ebe na-ekwasasị ngwongwo ọ bụ na ya maka ihe eje gbapezilie ịmanụ na ọdịnmma maka na ntu oyi dịsị na ya ife niile zuru ezu dị ya ọ mapụrụ mma bụ akwa ya mana ọ na-echekwa m uche na ma amụrụ na ya pụta okwu kedu ife ilo na mata onye ọ ka mma ebe nchi igodo a ka ndị kpọghere ọnụ mba nne ọ kakwa mma na ọbịa onwe ike chọtara anyị ọrụ echetedị nke a mụ na onwe m kwuo chọtakwa ọ dịkwa mma alụghị dịkwa mma ọ nwere gịnị ha dị mma ọ dịkwa mma ya bịawa nnọọ nsogbu adịrọ Uzoma! Uzoma! Kedu ife na ebe anụ eme? Ọ gịnị? Isaga efele eji wee li nri kemgbe anyasị nya. Ọ bụzi ebe a na-esi nri ebe niile wee luchasị nri. Jee saa efele ozugbo. Ka njikere gị. Onwe onye ikpoto odibo n'ụlọ a. Onwe ebe odibo gị? Biko rapụ m aka o. Chinukwu ọmụwa ka ị na-agwa ka ọ bụ onwe onye ọzọ. Jee saa efele enyi ya binie ozugbo ọsịsọ. Ọmụwa ka ị na-agwa n'isi emebi m nwa bụ ụzọ ọma n'isi emebi m nke bi ebe m nọ na-egele onwe m ọmalịcha egwu bi ebe a na-enye m nsogbu ọ gịnị echefugoli m na ịbụ onye umengwụ ịbụ onye umengwụ echezogo m mana ka m gwa gị o nwere ndị na-akwụghalị n'ụzọ ndị a na-achọ ndị ha ya efichala ụlọ sụọ akwa saa efele ole ofu onye ọ sasịalị gị efele o mee ihe ịchọ o mesịa ekwu onye ụgwọ ọnara enyezikwana ụzọ ọma nsogbu enyezikwana m nsogbu Chelo Uzoma onwe mmanya ọkụ ịnwụ ka ọ na o nwezi ife na-eme gị enyi ya bilie ọsịsọ jee saa efele anwa ka ifichasị ebe niile anwa a na-esi nri kwunye ozugbo mụnwa mmanya ọkụ mụnwa bụ ụzọ ọma ṅụ mmanya ọkụ mụnwa chekwa ka m gwa gị ị na-anụ ife nna gwa gị agbazina na okilikili ekpuchazina ifi okilikili na anụ pụtaba ilugo onwe ife ịchọọ ikwu ịgwa na ya ọ dịkwa m ka ichefugo mana ọ bụ na ichefugo ka m chetalụ gị ya na ọmụnwa bụ ada n'ụlọ a nna m wee bụkwuru onye isi ụlọ ọrụ ejechago m mahadum fee obodo nna m ofu arọ wee nata na ichi ịgwa m okwu na nsọpụrụ ọ bụghị na ha agwa m ụzọma mee nke a ụzọma asa efele ụzọma ọ gịnị dị kedu ya mmezukwuru gị ike na be nna m biko gbara ọgwụ gị nwụọ enyela mmadụ nsogbu mmezuzili gị ike aja nne ọkwa ụzọ ọma ọ amazikwa m ụdịrị aja akpọrọ m agwa nwa nke anụ mụtazi n'ụlọ ọkwa na nsị anya jee n'ebe a na-esi nri ebe niile wee luchasị nri ịgbakwa na efele ji wee li nri kemgbe anya si nya
ka tọgbọ asa bere asa eziokwu nne ime onye anya bido n'isi wee luo n'ọkpa ifu na ụkwụ ejiri ya aka ya tajiri ataji ine ya ifu na arụ dị ya mma ọ daa ya arụ ya ọ bụ na efere lu iyi ọ dị sachapụ nne ya nụnụ kedu ihe ọ na-enyelu m nsogbu chelụkwa nya nọ ebele ka ị na-akpali ebele tọga atọ mụọ ga-amụ fụrụ afọ ime gị anya ka maka na ọ bezi bebe ihe anyị n'ụlọ ọ bụrụ ka m na-ajụ ifele na-emekwaghị ịmakwa na oge nwa bụ ada n'ụlọ nke nwa bụ onye nwe ụlọ ma ọ bụ na-achọba ya achọba na osi dị n'ụlọ ekwesịrị dị na-agba ya aka ekpe ịkwesị ibu usoro eme ife ọbụla ndị ọzọ a na-esotazi n'azụ fa ncha niile ga-emecha na be nna fa na ofu mana ọbụla gị egwu n'ụlọ onye umengwụ ka ọ bụ na-ekwu n'okwulokwu biri ekijejesi efere biri ekijesi efere ọka nọla ebe a maka na nwanne gị nwaanyị mgbe ọbụla ya akwụnyeli ya biri ebe a jesi efere isikwa ụzọ a na-aga ozugbo ọ bụ n'usekwu ka ị na-abajesi agha bụ efere mana gị nwekwu nke ihe ka njọ ị nwere ike ịdị na-ejikọnata onwe ka ụmụazị ya leze dị n'akpalị n'ime fana abụ nwa onye na-atọrọ ka ị baa n'usekwu ọ bụrụ na efere lụrụ inye ị na-ewere ọrụ nke ihe ejiri n'isachala rapịa kama mbatazie ka mụ na ya mebe adande mbụ ụzọ ma sọrọ asọ ụzọ ọma obele nwa ụbọchị asọrọ asọ biko na em biko ka m zuo ike mgbe ọbụla unu okwu na okwu amor. Oh, one day the mine ever fight. One cup, one card, come back, come make Azubana, Kunu Brabham. Una fugonu Obiora. Oga, I ga-ebi aganya ọnwa isii aga tupu ndị ụlọ ọrụ ya rụchara ya ụlọ ka anyị nabata na ya nke wee eziokwu bụ obi jupụtara m n'aṅụrị otu unu si wee nechie m anya nabata m ka m bụrụ ofu onye n'ime unu amazịkwa m ebe m ga-ekwu anyị ma na ọhụ enyi m nwoke onye onye mmasị afọ ya mana ama m na nwa mgbe nta mma matafu onye ọbụla ekene dịrị Chineke anyị nji weta ofu olulu mmanya si na ya dịrị anyị na mma mma erikwa unu uru na-eritakwa m uru
ihe niile ga-adị mma o ka anyị were nke wee nye nye ọnụ mmeso wee nye ọnụ jee chịta iko wetakwa ebe eji emepe ya bụ mmanya anyị ọrụ iko ọwụ na anyị dị ụlọ ọrụ anyị dị o bukakwa ịma na tata ụka mbọsị ụka anyị anọrọ aga ọlụ mbọsị ụka ifeme na mụ na unu ama aba n'ime ka unu fụ ka ọ dị mbọsị ọzọzi mkpọrọ unu na-abaze n'ime ụlọ ọrụ anyị o bukakwa anyị nwechara na ebe mpaghara dị iche iche mana nke ebe anyị mana ọmụnwa na-elekọta nke ebe a ka anyị gabazie biko Njideka ife njikpa ụka ahụ na mụ na enyi nwoke akpasigo wee kọwatatịrị m otu m si ebi n'ụlọ obi adịcha m mma otu m si ebi azụ maka na nwoke etipịaziri mere na maazị ihe kwesịrị imeri ya agwacha m n'orugo ke na-esi ndị ama tinyere ya mesịrị mba na okwesịghị ekwesị mana ebe ọ nọ na-abịago awọgoro m onye nzọpụta mma akaba arụ fụ na ndị ama bụ nsogbu n'ụlọ a ebe ọ bụla m chọrọ aga na-enweta ka ọmụdụ mmadụ na-erichikwa n'afọ ke nke weriwezi nri ama ata na chọga ọshọka ọgbụ mmadụ oge m mewe ichi kwado chi ije afịa bịa afọ m ka m chọrọ ya ego iwe gote ife a na-eri eri gojuo n'ụlọ daalụ dị obi ọra mana ọgwụ ụkwọnụ na nna akpacha ya na ahụ dị m nne maọbụ na ahụ ya anụ enwere na ife isi ike erika ebe ya bụ ego si apụta eburu ibu nwe ji nwayọọ wee na-ewepụnata aka ka ọ ga-agba ilie taa anyị elie echi mana dị m onye nwa gbara mmemeze ọ dị mma agbagara na mụ gbagara ịgbagara ifugo na ọrụ mgbagharụ mgbagharị mana asị na mgbaghe na-adọrọ na mgbagharị na mmadụ gbagharị ya tupu m echezọ onwe onye ọbịa ị nwere biko kpọrọ ya bịara ebe a ya lee ya ọbịa ịkpọbana n'ime mkpụrụ ha maka o nwere akwụkwọ dị mkpa ndebegachara ebe asambodo m dị na ya akwụkwọ nji gbata ala dị na ya biko onye amaghị bụ onye ọbịa nwere ike esegburu ya dọka ma ọ hichara ike ọma ihe ọ bụ biko biko daalụ Hey! Nna ị na-agbakọ? Mgbe ọbụla na-agbakọ. Ị mara m agwụrụ gị n'ụtụtụ n'obi ọra nye eme ego tupu ọ pụọ nna anyị nekwasa ego ka anyị were sie nri $1,300 ya ka nsị ka nje afịa ka nje gote ife ezigbo mmadụ Chukwu gọziere m anya ka nsị ka njebe ka nje afịa ka nje gote ife anyị esi nna ọ dị mma ịma ana n'ihe iji esi ofe onugbu mgbe gị na ofe onugbu atụle mma gba mbọ ịmatakwa garị ndị ọzọ ma erigiri ihe adịghị n'ụlọ igotekwa anụgo m osi ka nwaanyị ka ọ dị ọ ji abụ mbọsị ọzọ esikwa ka ihe dị mma n'ụlọ otu anyị dị ime anyị mụọ nwa nwaanyị ya ihe
Ọ sị m na ọ bụrụ na onye a na-aṅụ ọgwụ a na nwa o bu n'afọ na ọ ya ama mfe ya. Ọ bụkwa na onye a na-aṅụkwazi ọgwụ a na ya na onye ọzọ nwe mmekọ na ọ ma mfekwazi onye ahụ.